Ụmụnne m ekene m unu. Achọrọ m ka ị mara tata na ọ bụrụ ọsọsọ na ebe na Facebook ka a na-enweta ego n'ilu akwụkwọ a. Maka na ụfọdụ ụmụnne anyị anyafe adịgo nọ na Facebook, ọ na Facebook ka esi enweta ego n'ilu akwụkwọ, ọ bụrụ ọsọsọ na ebe na Facebook. Ama na Mark Azụka na-agba mbọ ka ọ fụ na ndị mmadụ bido kpataba ego na Facebook. Ọ na-etinyesi so many fictions niile dị iche iche. Mana nchọsikwa ịgwa gị na these top comedians unu na-afụ na other people na-emekwa emume eji enweta ego na Facebook. Ha nọrọ sọsọ n'ebe, ha nọrọ sọsọ na Facebook, ha nọkwazi n'ebe na YouTube. Ha na-achụ ya side a, fa na-achụ ya the other side. Ka ị ghara ijizi ofu aka kwụrụ ofu ebe si n'ebe a ka ị ga-atọ. Maka na ndị anyị folo ha na-agba mbọ ka ha fụ na ego a na-enweta na o zuru fa alụ. Onye ọbụla bụ content creator kwesịrị ịmada na imeki ego online abụrụ ihe a na-achụso ofu ebe. Ị na-achụ ya side a, ị na-achụ the other side. Fa na-agbakwa mbọ ihe onyonyo ọbụla ha tinyekwa n'ebe na Facebook fa, ha na-etinyekwa ya n'ebe na YouTube fa. Ọ na-eweta ego ebe a, ọ na-eweta ego ebe a. Ọ ife kachasị mkpa. Ọ bụ na igwe content creator mana ọ na-alụ gị alụ, achọrọ m ka ị tụlee n'anya ọfụma fụkwanụ ka all these comedians ma ndị ọzọ gasị si wee bido, ha ji nwayọọ bido na-emepụta ihe nwayọọ nwayọọ. O telọzi aka ha mee gịnị, fachapụtazịa gị nwa na onwe gị ya esonyekwu n'ụdị ihe a ha melụ, mee ike ime gịnị ịchapụta kafa. Mana ọrụba gị alụ, ọ ga-eme gị ị ga-etinyegasị aka ebe ị na-achọrọ itinye aka. Ọ ga-emekwazi gị ụfọdụ lose their page ebe ha na-agbasi ọsọ ike ka ha bee ka ibe nyaba ego ma ego nwafa afụ peji fafa afụ. Mana ife na-agwa gị nwa na-anụ ọnụ m bụ o nwere ihe ị chọrọ imebe ịma mme. Ihe a na-eme eme eji enweta ego n'ilu akwụkwọ lilu nne, mana ka ị na-achọ ya na YouTube, na-achọ ya na Facebook, ada akwụ ofu ebe eme gịnị eti mmụọ. Mụnwa na onwe m bụ Okafọ Ifeanyị Chukwu njizi Ọnkụl malụ na-achụkwazi ya na ebe na YouTube, na-achọ ya na ebe na Facebook. Ọnya mee njipụta na-eme ife onyonyo a ka m gwa gị na mkpata ego a na-akpata n'ilu akwụkwọ malụ mma, ọ malụ nnukwute mma, mana ị ga-eji nwayọọ mee gịnị na-achụ ya. Ịchụọ ya ọfụma, ị ga-achụta ya, ị ga-aplan ya ọfụma, welu nwayọọ mara ife bụ ife afụ ị ga-eme n'ilu akwụkwọ. Ị ga-eji mee gịnị wee bụrụ mmadụ n'ilu akwụkwọ. I welu nwayọọ na-azọpụ ya okwu, na-azọpụ ya okwu. Ọmantelu gị aka ilu ebe afụ ị kwesịrị ilu, mana ọlụba gị alụ imebe ọsịsọ, ọ ga-emebieru gị nnukwute ife. Onwe ndị ọ dị ọsịsọ ha na-eme ka anyị luo, ejeburu ihe onyonyo a na-ekwesịrị itinye n'ilu akwụkwọ were tinye n'ilu akwụkwọ. Mark Azụka wee ban afa. Ụfọdụ nwere restriction, ụfọdụ nwere violation na their page, mana achọrọ m ka ọ dịghị otu a. Onye mee nji chọọ ka ị were nwayọọ mee gịnị na-abanye n'ife a na-eme ya nwayọọ nwayọọ. Ọmanta aka ilu ebe ndị ọzọ lu. A sị na ebe onye ọsọ lu na onye ije ka elu ya. I were ije, ị ga-elu ebe onye ọsọ lu. Mana ịsị ka ị gbasie ya ike, inwe ike ịgbabifuo ụkwụ gị. Mana biko nwanne m na-anụ onu m, were nwayọọ na ị ga-elu ebe ndị ọzọ lu. Ọ gwụsịkwa ka ọra n'ọnụ. Ụmụnne m, daalụnụ.